Mkpụrụokwu ndị a malitere na mee. Mee so na mkpụrụ edemede n'asụsụ Igbo. Tata anyị ga-eleba mkpụrụokwu ndị a malitere na mee. Mbọ nails, mpako pride, mmadụ human, mama mother, mkpọtụ noise, mkpu shout, mpụ abomination, mmebọ disgrace, mma knife. Mkpụrụ edemede alphabet. Mgbe when, mgbochi prevent, mkpịsị odee pen, mkpịsị aka finger, mkpụrụ okwu word, mkpa need or important, mgbaru condolence, mkpụrụ osisi fruit, mmebi spoil, mkpụrụ seed. Tinye na comment section ọmụmaatụ mkpụrụokwu ndị ahụ bidoro na mee. Ka emesịanụ, ndeewonu. Biko subscribe or like and share.